Ndị ọma njem ọnụ, ihe oge ya ruru bụ akụkọ ụwa. Aka na-achị steeti anyị bụ Lieutenant Colonel JJ agago n'iru wee kwuo si na anwụdogo ụfọdụ mmadụ ole ma ole ndị nke na-agba mkpụrụ mmiri SK, Loud, Solution na ọtụtụ ihe ndị ọzọ ndị nke iwu mere ma megide. Ọ ga-amasị anyị igosi nụ ihe onyonyo bụ ndị nke aka kpagoro. Gbado anya ka ikirie ihe onyonyo a na anyị ga-achị ya taa azụ n'oge eteghị aka. Onyonyo a eji m aka na unu afụgo